Tresan 2025 nwanne onye ojirila Mega Beats too much talk no dey full basket. Anya wa Ajuju ajụrụ ajụ ọ samara asọ mmiri ndamam ajụrụ ama babanu nelo ndamam ndamam ajụrụ ama babanu nelo ndamam ndamam ajụrụ ama babanu nelo ndamam Ajuju ama baba nelo ndamam. Otongo lofu Sage bale joma jojo Otare bi la wa Yeja fugo Ego wada hu bara Yeja fugo Sage bale joma jojo Makonye zaga Osigo nwe ya na nsogbu Ako wada batara nelo ariwa n'ibe mba Otekerelash Ugo nwa atụrụla nelo wata aribe mma Ndamamo ajụrụ ama babanu nelo wa Onye mere ibe ya Onye Ajuju fọ ya Sanya marana Kola ya banji kola gị nelo wa Nda Kola ya banji kola gị nelo wa Ta efela ya nyo Okwibera si kola gị Uge Tresan kola makụkọ Mako talage Kapara mola bumano Akoko ni kolage Gakola yandirum Gakola yanda badobigo Gakola ndirum Gewere nufe ya Gakola ndopum Gewere sefe ya Ajụrụ ama babanu nelo ndamam Ajuju ama baba nelo ndamam. Sano kwa mubo eleganya Uga Tresan nwanne onye ojirila
nwanne m ejili uwe mọnụ eji uwe mọnụ onye jili uwe mọnụ mama gatres ọ na-akpọlụ papa gatres ọ na-ebe mana onye gbula m onye gbọlọ shimo okorobịa lụrụ eze ese anya kwalila n'o Manyinu kepu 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 Manyinu kepu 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 Asiala awo gbara yo no be wetin I talk o ti la ya nunu osi o ti la ya gbaku gbaku Obu were n'ihe ahụ mere bi ọnụ Obu were n'ihe ahụ mere bi ọnụ Mamu pọpụ Mamu pọpụ bịa makala Ọgụ chalụ Obu were n'ihe ahụ mere bi ọnụ Obo yara ime mere ya n'elu aka ja ka ihe okwu Yanyocha si yepo gide yaja Makolori mgbere Yanyocha si yepo yaja Kola ya panji kola ginelo Efela ya no Ọkọgbu onye ụwa ọkụkọgbuola nwanne ọkụkọgbuola nne ejigo ọkụkọgbuola nwanna anụchisa amaghị ayọ ọkwa enwe na oge atrasọ na ya ọdọla nwankoro jema nwasịrị jema Ndamam Ajura mababa nunelo Ndamamo Ndamamo Ndamam Ndamamo Ndamam Ajura mababa nunelo Ndamamo Ndamamo Ndamam Ndamamo Ndamam Ajura mababa nunelo Ndamamo